Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, anyị apụtakwa n'ụla. Tata bụ Orie. Anyị si ka Orie tata retere anyị ndụ, retere anyị ọganiru, retere anyị udo na ọṅụ. Anyị siri ndụ mmiri ndụ azụ, nwata ahụ chikwana, okenye ahụ chuna, agbọghọbịa ahụ chuna, okorobịa ahụ chuna. Ihe anyị na-eme gaba anyị ha anyị kwuru. Anyị siri ọ bịara egbu anyị gbuo onwe ya. Anyị si na aja niile na anyị na-achụ na mmụọ na ezumezu niile anyị na ha so, na fa ya na-ebulu anyị ụzọ, na-ekpere anyị azụ, na-achụrụ anyị ndị iro, na-akwara anyị ụzọ ebe ụzọ na-adịghị. Anyị siri onye fụ anyị lụta nwunye ya nwụrụ anwụ ọzọ nwụọ, onye chụọ anyị ya daa. Onye si na akwa ya acha mpama mba na nke ya. Anyị eje n'obodo na-ara obodo. Anyị adị ka echi maka na echi ada agwụ agwụ. Anyị si onye gwọọla anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sacha ya nwụrụ. Nọọ ife anyị kwuru ka ọ bụ, and ife anyị kwuru ya emezu n'ọfọ. Tata bụ Orie, mezuo na afọ, mezuo na nkwọ, mezuo n'obi ndị ichie, mezuo n'ogologo ụzọ, mezuo na fena nọ n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Chetakwana aka bụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo, na anyị na-arụ ọrụ mmụọ dị iche iche site n'ike ikike ndị ichie, na-achụkwazi àjà, na-agbazikwa afa, na-agba afa miri emi, na-enyere ụmụaka Igbo aka ịmata eziokwu nke bụ eziokwu n'ọdịnala Igbo, maka na ndị ụka ọbịa erigo anyị. Anyị na-eme ka ụmụ Igbo marụ n'ọdịnala Igbo bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu, bụrụ ụzọ adịmmma. Onye na-eme ọdịnala na-asọ ife ana na-asọ. Onye na-eme ọdịnala na-asọ nsọ ana. Ọnyanwa ka ọdịnala ji wee bụrụ the best. Na-etufughị oge, ife anyị bịara tata ịkụzi bụ maka ose ọjị. Na-enye anya, ọ bụrụ na ịmara ya taa. Ndị Igbo kpọrọ ya ose ọjị, ndị oyibo akpọ ya alligator pepper. Igbo tụrụ ilu n'okwu wee sị na ose ọjị anaghị ejiji ifere, ma na eziokwu nụ. Ose ọjị bụ oke mmụọ, eji ebibi ji ya anata amara na ngozi. Enwegasịrị ọtụtụ mkpa dị iche iche ose ọjị na-egboro mmadụ, mana kemgbe ndị ụka ọbịa bịalụ, enwezi onye marụ ihe ọ ga-eme, nke ọ ga-eme meta. Chukwu okike, Chineke, Chukwu jiri ọtụtụ ihe marụ mma wee gọzie ndị Igbo, mana anyị gbakọta nke anyị azụ wee na-eje eme ife masịrị anyị. Mana anyị si na nwata fibe ụzọ, ọghọta onwe eme gịnị, ọ na-ata azụ n'eziokwu. Onye bụ eziokwu ka anyị bịara ịkụziri ụmụ Igbo tata bụ Orie. Ọ eziokwu maka anyị bịara ịkụziri ụmụ Igbo n'afọ, na-akụzikwa na nkwọ, na-akụzi na eke. O wee bụrụ ya bụ na ose ọjị bụ nnekwu mmụọ eji arụ ọtụtụ ife dị iche iche. Tupu ngaba n'iru ịkọwa ihe eji ose ọjị arụ, na mbụ ọ bụrụ na iweta ose ọjị ụta nke a na-akpọpụbe, ị na-anya ife na-akpọpụbe nke a, anya ka m ji weta ya, mana enwego nke m kpọpụrụ m na-eyuzu. Ị na-anya ife na-akpọpụgo nke a,
mana nke a ị na-anya ife na-akpọpụbe ya. Onye ka m ji eweta nke a na-akpọpụbe ka unu nwee ike ime gị na ịghọta ife m na-ekwu. Ọ bụrụ na ị chọọ imepe ose ọjị gị, biko esikwana n'iru, edosakwana ya n'iru gị otu a, mepee ya. Chee imepe ya, iwefee ya n'azụ maka na ọmụmụ ka ọ bụ. Mmepe iwepụ ya n'azụ, iwe mepee ya. Mepee ya, iwe wepụtakwa ya n'iru. Ifu gị ya. Ife ndị oyibo na-akpọ ya ka m si wee kwuo bụ alligator pepper. O nwere ọtụtụ mkpa dị iche iche ose ọjị na-egboro mmadụ. Nke mbụ bụ na onye ọbụla bụ onye Igbo ekwesịrị ka ose ọjị na-akọ n'ụlọ ya. O nwere ndị na-agba mmadụ ọchụ ma ha lalụ ụla. O nwere ndị na-abụ ha lalụcha ụla binite, that whole day adị messed up for them. Ndị Igbo asị na onye ahụ ji aka ekpe wee binite ụla. Ọ dị mkpa na onye ọbụla bụ onye Igbo ibinite ụla bifo ị pụọ be gị ma ọ bifo ị gaa ọfọ ụtụtụ. Iwepụtara m ose ọjị ịnọ, ijide ịnọ ịbụọ n'aka nri, ijide ịbụọ n'aka ekpe. Wee bido n'isi gị, ụchụ ọbụla, ụchụ mmụọ, ụchụ mmadụ, ụchụ nwoke, ụchụ nwaanyị, na ị na-aghachapụ ya n'arụ gị, mee ya gbadaa n'ọkpa gị, fee ya n'isi gị 4 times. Ụtagata bụ orie, mee ya n'orie na afọ na nkwọ na eke. Tụfuo ya, imekwa ya na nke dị n'aka. Ọ ga-eme enye aka gịnị ịghachapụ gị ụchụ. Na nke mbụ na uru ose ọjị na-abalị ọ bụ gịnị? Iji ya wee saa ụchụ, saa uke. Mana ọ bụrụ uke niile, ọ bụrụ ụchụ ibutara onwe gị site n'ime abortion, ma site n'igbu mmadụ, ma site n'idina nwaanyị ibe gị, ma site n'idina nwunye mmadụ, ije were ose ọjị mebie ya, nke ahụ na-alụ a na-akpụ ya akpụ. Mana ọ bụrụ na gị na nwoke ị na-amarọ nọkacha, ma nwaanyị ị na-amarọ nọkacha, esikwa n'ebe anwa pụọ jee mebe biznes gị. Wetara m ose ọjị ịbụọ n'aka ịbụọ n'aka, were ya ṅacha onwe gị, so that ọ bụrụ na o nwere ochu isi na-arụ onye ahụ buru ka iwepụ ya, ka ọ hapụ ije gị na-emebielu gị ihe ị na-eme. Nke a bụrụkwa garanti ifu oke idina ya, ifu ngwere idina ya. O nkwelu ndị ọrụ akụ ha bụ dịkwa too much, o nwere ike napụkwa gị nnekwu ngọzi. Ọzọ dịka ibe ya bụ ọ bụrụ na ị na-eme travel mana obi esighị gị ike na njem ahụ ị na-eje, tere m ose ọjị 7, kwubie okwu ka isi chọọ ka iji na-eje dị. Tinye ya n'akpa akwa gị, jebe ebe ị na-eje. Ịlandị ebe ahụ safely, natabe gị, ikpopụ ya, jee dispozuo ya. Ọ bụrụ na n'ịpụta ụlọ ụtụtụ, o nwere ife na-akpa gị mkpa, ma ọ na mmadụ mere gị ife na-ewe gị iwe, ịchọ ka mmụọ gị na ha so jee elu gị ọgụ, wetara nwa ose ọjị nọ, tinye n'ọnụ gị, kwuo okwu, kwubie okwu ka isi chọọ ka ọ dị, mana jidekwa ọfọ. Ikwucha ya, igbupụ ya, igbuo ya ugboro 4 n'ikuku, enokwana ya. Mana ọ bụrụ na o nwere ife ọma ị na-achọ, wute ose ọjị nọ, tinye n'ọnụ gị, fesi anyanwụ, tinye ya n'ọnụ gị, wee kwube okwu. Ịtacha ya, ịṅụọ ya, maka gịnị? Ị na-ekpe ekpere maka ngọzi. Ọ bụrụ na ị bụ this kind of people a na-anyụrụ nsị na shop ebe ị na-eri ife, ọ bụrụ na mmadụ na-abịa anyụrụ gị nsị na shop, ma ọ na ị na-suspect na mmadụ na-edosalụ gị ọgwụ na shop gị, biko wetalụ m ose ọjị, wetalụ m aka ini, especially ndị a na-anyụrụ nsị na shop. Iweta ose ọjị nọ, iweta aka inu,
asakwa n'azụ akị ewepụkwa n'azụ akị inu anwa taa anya kwubie okwu na ihe ọbụla onye mere ihe a ji maka ya wee mee ya ọ bụ ka ị na-akpuo n'ụlọ ka ị kwụsị ịzụ afịa ọka nya yaba gị na tata na iji ose ọjị na akị inu na-ebughachiri ya azụ imechaa ya splash ya na the place ọ bụ na nsị ka ọ nyere splash ya bifo paaki ya dị nsi etinyekwa n'aka ma ọ bụrụ na imerụ ihe ka ị hapụ itinye aka iburu nyanya ga-eribe gị thousands and millions iji wee gwuo onwe gị onwe ka pịa gị stroke o mee gị ọya ọzọ dị iche iche. Ọ bụrụ na ị na-azụ ahịa mana biznes gị adịghị aga ọfụma, ị na-eme biznes ọ bụrụ ịpụta ịchụkwabere mmụọ nọ n'ụzọ gị ije eme ihe a nkwesị m n'ọwa ọkụrụ, ị ga-amagodo onye chi gị bụ mezuo ọtụtụ ihe dị n'ụzọ gị. Wetere m ose ọjị a 21 pieces, weta aka inu, asakwa n'aka inu asa, ewepụkwa n'azụ ya bụ aka inu, mana ị nwere ike saa anya aka inu ahụ ewepụkwa n'azụ ya mana saa anya. Ịgụta ose ọjị 21 pieces, imepe shọpụ gị, bịa kwuru n'etiti shọpụ gị, fesie dọọ shọpụ gị, kpolu ose ọjị ahụ wunye n'ọnụ, were aka inu tinye n'ọnụ, wee na-ekwubi okwu ihe ị chọrọ na shọpụ gị. Ikwucha ya splash ya dị aka inu na ose ọjị against the door post of your shop. Ịtọnụkwa azụ gị splash anya. Mebe ihe anụ ụtụtụ ọbụla ịpụtara na shọpụ gị, on or before 2 weeks, ị ga-enweta massive results. O nwezikwara ọtụtụ ihe ose ọjị eji ose ọjị eme. Ihe eji ya eme akarịa, dịka na ịgosi ọfụ ụtụtụ, ịchọ ka mmụọ na-apụ apụ na ịchọ ka mmụọ pụọrụ gị njem ọsịsọ gbasara ofe ahụ ịgọrọ. Wetelu m nsị egbe, gunpowder, tụọ obere n'iru, tụọ obere n'azụ, gwuru ose ọjị 4 tinye na nke nọ n'iru, gwuru ose ọjị 4 tinye na nke nọ n'azụ. Declare si na okwu ikwuru enwere ike return gaa na o mezuru. Ịmụọ onye ọkụ ka mmụọ ji ekpalụ gị ike. Ose ọjị bụ nnekwu mmụọ. Ọ ka nwere ọtụtụ ihe eji ose ọjị eme. Nkọbi ya chi ga-eji chi ga-abụ. Nkọbi nwere ike iwọcha vidio 1 hour. Mana ọ dị mkpa na onye ọbụla bụ onye Igbo ga-enwe ose ọjị maka na ife ọ na-alụ erike. Ose ọjị na-emebi poison. Ose ọjị na-eweta blessing. Ọ na-clean aura. Ọ bụrụ na ị bụ onye Igbo na-ene m anya, ị na-efesi rejection, efesi all manner of rejection. Nwoke fugo hate gị, nwaanyị fugo hate gị. Ụtụtụ ọbụla ịpụta, biko gotara m ose ọjị 7 tinye na mmiri iji asa arụ. Welu nnu a na-akpọ sea salt, nnu mmiri tinye ebe ahụ, were ya na-asa ahụ gị ka ịfụ miracle. Aka m bụkwa onye nke gị, Nwaada Gbara Ọma Ụzọ Mmiri. Ana m ala ikuku ịkụzibe some of these things na-akụzi. Sometimes na like ịkụzi ihe gbasara pure ọdịnala Igbo, mana ọ dịkwa mkpa na mgbe ụfọdụ ịkụzielu ndị mmadụ ọtụtụ ha ga-eji wee na-enyere onwe ha aka. Ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere gbasara ihe nkụzi tata ma ihe ndị na-akụzi na mbụ, ma na ịchọ ka agbaalụ gị afa ma ọrụ ọlụ gị ọlụ mmụọ, biko dere m meseji na my WhatsApp nọmba na 070-373-11663. Ngwa ka emesịanụ.